Igbo ndị ọma nji eme ọnụ, aka m bụkwa Oji Ndidi Amaka Chinyere. Tata abịa m ka m gwa gị okwu ụfọdụ na one esi ekwu ya na asụsụ Bekee nakwa n'asụsụ Igbo. Na-atụfughị oge, ka anyị bido na nke nwa Bekee kpọrọ yesterday. Yesterday, Igbo na-akpọ ya ụnyaahụ. Yesterday, ụnyaahụ. Tomorrow, echi. Tomorrow, echi. Now, ugbu a. Now, ugbu a. Now, ugbu a. Soon, ngwa ngwa. Soon, ngwa ngwa. Soon, ngwa ngwa. Later, emechaa. Later, emechaa. Later, emechaa. Always, mgbe niile. Always, mgbe niile. Always, mgbe niile. Sometimes, mgbe ụfọdụ. Sometimes, mgbe ụfọdụ. Sometimes, mgbe ụfọdụ. Often, ọtụtụ mgbe. Often, ọtụtụ mgbe. Often, ọtụtụ mgbe. Never, ọ dịghị mgbe. Never, ọ dịghị mgbe. Never, ọ dịghị mgbe. Last week, izu gara aga. Last week, izu gara aga. Last week, izu gara aga. Next month, ọnwa na-abịa. Next month, ọnwa na-abịa. Next month, ọnwa na-abịa. Ndewo Igbo ndị ọma nji eme ọnụ. Ebe a ka anyị ga-achịkọta ya n'ụbọchị nke taa. Ngụ unu ji eku akwa na ahụkwa n'ọnụ. Ka emesịa.